Ọraneze abịa m ka nsi abịa ọkwa Nonso Ogidi anamụ ọrụ m nwana m niile egwu a ka ntị enye nwoke obi ọcha dịka ntị enye nwaanyị obi ọcha anyị si n'ibe ọma ya emeli nwaanyị oge emeli nwoke abịa n'ọdụ n'ụbọchị maka na ọgwa mmadụ ka eji aka mmadụ ka eji eje obodo nwere ojide ebube egwu a bụ egwu akara aka maka na anyị ji bịa egwu a bụ nwa Chimeleze na nwa obu nwa eje obodo ya bụ Ifeanyichukwu aka atọ na-ele odogwu na ndo obu nwa eje obodo anyị obu nwa ji akalịsị ndị ọbịa eze nwaanyị atọnda ọbara tụrụ egwu ọbụla akwụ ọwa tụbọdịdị ije tụbọdịdị Ibansa Arobi nagu egwu mmanwụ ijala nkwa Ọraneze mekerunu egwu na nwanya na emili egwu malamarụ nkwawala ọnụmụ ịmalem Ogidi anamụ ole ma tụrụ nze egwu ijala egwu abụ egwu Alusi egwu ijele egwu Alusi chuo kegbo yeje mụ na gbolu chuo kegbo egwu Alusi anyanwụ kwamịba baba nụa negbo egwu mara mgbe Ọraneze mekenunu agwalị m Chukwu obi n'igwe na nwoke na nwaanyị ekwute ga-ekwute onye adịlị nwoke mgbe onye adịlị nwaanyị mma mbọsị ngwọ onye adịlị nwoke mma mbọsị ngwọ onye adịlị nwoke mma na-abịa ene ọ ga-adịlị nwaanyị mma na-abịa nne nwanne m abịa n'ọdụ n'ụbọchị odogwu mbele ekpele n'egwu abụ egwu Alusi mụ na-agụ egwu ijele mụ na m egwu mara m Arobi na agụ Chukwu egwu Alusi ndị ibi egwu ya bụ Alusi Ezenwanyi atọnda Alusi mmelọ ya na-atụrụ n'aka ndị ibi egwu Alusi mmelọ ya na-atụrụ n'mwo n'aka ndị ibi egwu ọ na-alụ ọrụ n'oye ọ na-alụ ọrụ na nkwọ ọ na-alụ ọrụ na agwọ Ezenwanyi ọ na-alụ ọrụ n'oye nwanne m mmanwụ ọ na-alụ ọrụ na-eke anyị n'ọdị n'ụbọchị mmanwụ Alusi Ezenwanyi atọnda nwe ya Alusi na-egwu ogwu ibe ịchọ ka ị mara ebe na-egwu ogwu ijebe na ndụ ije abụ Ezenwanyi atọnda Alusi na-egwu ogwu akwanike mụ na ndụ ijele gwulọnụ Ezenwanyi atọnda ka Alusi mmanwụ Alusi ara ogbute dịka ajọ mmanwụ obodo gwulọnụ mmadụ na-enye Alusi nri ya gwazi m onye na-enye Alusi nri o Ifeanyichukwu ego nwa egwu ịmalịa
anyị chu nwanne m mmadụ ka na-ebi egwe malia mmile nwule na ndụ anyị chukwu ego nọ Wachimeleze na Ikolobia Alusi Ezenwanyi Thunder Oke Alusi melonyo na tulo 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 Nwo na Alusi nli onye akpọla ichu ya bụ purpose forward BPP oke nwa na ndụ ike mụ na ndụ mụlịa na awọ Wachimeleze na nwa egwu ijala mmanwụ anyị Thunder anyị odogwu ego mmadụ ka na ije egwu onye na-egwu okwu ya na ndụ mụlịa na awọ na ọ bụ ike mụrụ na ndụ bụ amụlịa na awọ ọmụta anyị Chukwu onye kpọrọ anyị Chukwu na anyị jele bọị onye gbasịa bọị emesịrị o nwere isi anyị nwale wibaro na ndụ amalị mọ ya dị mma n'ụwa emesịrị o nwere isi n'elu egbe ijele nkwụlụ ọnụ mema na nwoke na-eto n'ụwa iwe ya mee na-eto n'ụwa egwe anyị Chukwu nwa Wachimeleze nwa nwanne m enoliam ọnwa n'ọka Alusi Ezenwanyi Thunder na-agbalaghị ọgbalaghị juwo nọm ọlụ dibe ke ya ala ọnụwa mgbanye iji bido dibe n'ime mụ na ndụkwu mmanwụ ọnwụla nwanne ya abụọ n'ụwa anyị chu nwanne m ọmụ na ndụ akaligo egwu ọbala atụle maka na mmadụ keja ka anyị chuwu ego Wachimeleze mmanwụ egwu onye na-ekwu okwu ibe nwe onye ibido dibe n'ime mụ na ndụ dogwu egwu maka na nna mụrụ anyị bụ dibe ka ọ na-eme mana ọ kpọrọ anyị nwa m wosili anyị nwa mee ọlụ dibe ya ka ya alụ amụbụ nna gị na mmabụgolo okongwu onwerela anyị bụ n'ime ọbịa ọ bịara izu ke mgbọrọgwụ eji azọ ndị ọya anyị odogwu ọ bịara izu ke abịa n'ime ọbịa abịa eji azọ ndị ọya abịa eji enyele mmadụ aka maka na abịa na-ekwuli n'ala nwere iwe n'alụ mgbe o ji zukọzie na-abịa ịgbanye nwa m egwe ọrụ dibe aka ya lụọ egwe ịgbanye nwa bido dibe ọzọwazi igbo ndụ oke nwa na ndụ dewele ndị mmadụ aka na ndụ dogbo ego anyị Thunder oke nwa na ndụ mmanwe eze ọmọ egwe anyanwụ tata ndị be anyị na anyị akpatago ego oyibo na dibe ọgbala atụle Wachimeleze na nwa Alusi Ezenwanyi Thunder egwe Wachimeleze na nwa anyị odogwu ego ke nwana na ndụ mmanwụ ịwanye enwego n'ego oyibo ọ na-emerụ mkpọtụ ọgbala atụle egwe anyị
tonda wachi malazi na nwa ekwe ibudu arrest ni nando wachi malazi ni Colombia mbayi ji batege ayi nwa wata ni nando wedozi bande ya obalatula mboji dozi si bande ye ekwe ye basilo juri awo ayi nwa na wa delta ayi tonda wachi malazi na ebo jeli balani wahunu nelu oke nwa na agwa onwegwe iwe melika ni egwu onenu o jeli ma delta wahunu nelu na delta ayi tonda oke nwa na ndugo dogu gemu na domulia na wewe obalatula o basili wata ni nando o jeli hunu nelu na nando manwewe obalatula ayo dogwego wachi balaza na mwewe malia amoto wala kale na landwe Alusi Ezenwanyi tonda ayo dogwo maduka dijego oka wana gwogu manwo na mwewe yilegwe ayo chuwego wachi balaza mwewe obalatula Diva Mugai odogwu ndo ya la karile ayi tu oke wona agwo ọgwụ mmanwụ odogwu na-egwu n'ite edesi igbo bongo ayi gwa mwe ego ye melegwu oke wona na nda kalije egwu ala wu tata ndị bai ayi na-ele ndị mmadụ aka ayi tonda ndị ogbeli meji n'irili nna ayi tonda ndị ogbeli mota kaligo igiliga Alusi Ezenwanyi na-agalinya wachi malaze ni Colombia igiliga egwu ibudu duo na-emenuo ọ na-ayarị arụ Ezenwanyi tonda ọbara tụrụ igbo ọbụla akwụ dejeni Alusi Ezenwanyi tonda oke Alusi mere onye na-atụlo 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 mulia na wo nyabu akato nale abalatula akato nale ezina mekenei modu okenyi ijaza oba akato nale ezaro manwe kenei aka tọrọ nyamụla anyị dibe anyị tọ nna bịa nuo ikiliga egwu ijele mmadụ ka ego eji obodo mmụọ na-agụ egwu na mwe egwu Ezenwanyi atọ na-egwu na mwe egwu iyelọka Alusi onwere ugo mmanwụ iwu egwu ijele mmanwụ ijele nkwulu ọnụ m ozi m kene ezi nne ya nyabụ ada aka atọ nnele ezi nna mụla anyị ọrụ ọnwụ biliọna na anyị na-akwakwa nne ya masị na amamịa n'ọzọ omebe na mmụọ sị na amamịa n'ọzọ omebe na mmụọ agwala egwu omume
anyị gidala agwa legbu omu na anyị na-agwagwa nne ya ada aka atọ nnele na mụla anyị chukwu ezinọrọ nwubuli ọ na-ewu ewe anyị gidala agwa dị n'ụwa nwanne m ijele gwụrụ ọnụ m kiliga ego mgbe keru mgbe egwe ijele mmanwụ mmadụ ka ejeje obodo anyị chukwu ma ọbụla bụ odogwu ọsị mụ kene ndị oyi ndị alụsị na-alụlụ ọlụ egwe igili alụsị eze nwanyị dọnda mmanwụ alụsị butela ego na nwa igili alụsị butela ego na ikolobịa eze nwanyị dọnda egwe na nwa egwe ijela mmanwụ anyị jee kene ijela mmanwụ anyị jee kene bụ otu ebuka na ọka nwa na amalechi a odogwu ọka nwa gbala akụ na nwa eze nwanyị dọnda ebuka na ọdịrị malechi abute ego igiliga mmadụ ka eji ije obodo ebuka Oscar P ọhụlụgwu eji eli ego ebuka denwe ọka nwa na Malaysia nwa eze nwanyị dọnda mmadụ ka eji ije obodo igiliga alụsị onwere ugbo mmanwụ anyị chukwu anyị dọnda na-ajara ya anyị ji ekele parents uche ọkafọ mwaza nwanyị dọnda alụsị onwere ugbo mwaza nwanyị dọnda parents uche ọkafọ odogwu aka lọdụ na noliwili odogwu ọka nwa gbala akụ na nwa igiliga mmadụ ka eji ije obodo mwaza nwanyị dọnda odogwu ego ijela mmanwụ mmadụ ka eji eje obodo anyị dọnda mmanwụ ego mmekenu anyị ji ekene onye nwụba nwamba ọbache onye nwụbe nwamba ọbache nwa eze nwanyị dọnda dogwu alụsị onwere ugo na-akpọrọ ya onye nwụbe egwu ya nwụba bụ ekene yo onye nwụba nwa eze nwanyị dọnda anyị ekene unu mmadụ ka eji ije obodo ịgba ijele ndị a onye zurukọ na-eme onye nwụba ịgba ijele ndị a nwa eze nwanyị dọnda alụsị onwere ugbo mmanwụ egwe ịwụlụ mgbawa araeze mekelulu wetuo eze nwanyị dọnda alụsị onwere ugbo mmanwụ alụsị onwere ugbo anụ yalabagwa mmanwụ anyị ji ekene ya bụ toju ọka afọ ọka nwa nwere okwu mmanwụ toju ọka afọ mmekene yi toju ọka afọ nọ DC virus olulu odonwere m eli akụ nwa eze nwanyị odogwu eze nwanyị dọnda alụsị butela ego na ngwọ alụsị butela ego n'ọya alụsị butela ego na abụọ alụsị butela ego na eke eze nwanyị dọnda eke na-eyi egwu
anyị chukwu ego oke nwa na-agwọ ọgwụ mmanwụ ego anyị tọ na mmanwụ nwa na-agwọ ọbala tụle dibe na-esi igbo mbọ anyị odogwu ego na-egwala onye nwe egwu ihe mere nwa arụ ma ama akụ ahụ n'anya mmanwụ ebere nwa arụ ma ama egwu alụsị Ezenwanyi mmanwụ nne m egbe ijele gwụrụ ọnụ m anyị ji aka na mbeke ya bụ Amaka nwa buda nwa Ezenwanyi atọ nda Amaka nwa buda egwu ịmalịa anyị ji aka na mbeke Amaka nwa buda alụsị egwu meke na-eyi Amaka nwa buda alụsị egwu meke na-eyi igiliga Amaka ego meke na-eyi ego DJ Vista Amaka nwere okwu na nwa Ezenwanyi atọ nda odogwu ego jele gwụrụ ọnụ m mmadụ ka eji eji obodo anyị tọ ndụ odogwu mmadụ ka eji eji obodo ọ na-agwọ ọgwụ mmanwụ mmadụ ka eji eji obodo anyị tọ ndụ abịa n'ụlọ ọnụ m ọbala tule anyị tọ ndụ agba n'ụlọ ọnụ m ọbala tule mmanwụ agwọ ole ka eji agba dibe kenwa na nna ndụ mmanwụ kenwa na ndụ ba amụlịa n'afọ arụbi na-agụ m anyị tọ ndụ ajụo arụbi na-agụ anyị tọ ndụ abịa nuo ọnwụ na-agụ egwu ijele gwụrụ ọnụ m anyị ji ekene Chibụzọ erike ife mbe ekene yi Chibụzọ odogwu erike ife mbe ekenu igiliga erike ife mbe ekene nuo na mwewe ijele gwụrụ ọnụ m onye zu iko na-emenuo ọ na-agharị arụ erike ife mbe ekene yi ma ọ na-agụ ijele mmanwụ aka President Dollars erike ife nwabala akụ na nwa odogwu Ezenwanyi atọ nda alụsị onwelugo mmanwụ egwe ijele mmanwụ anyị tọ nda bịa nụwo anyị ji ekene onye mụjechu anyị egboka ọnwere ogwu eje eli ego onye mụjechu anyị egboka ọnwere ogwu eje eli ego nụọ mmanwụ Ezenwanyi atọ nda alụsị onwelugo mmanwụ egwe ịmalịwa ngwawa uchechu mmeke n'uzuo Ezenwanyi atọ nda alụsị onwelugo mmanwụ egwe ijele gwụrụ ọnụ m akpọmetena Ezenwanyi atọ nda akpọmetena abịa nuo igiliga Ezenwanyi atọ nda mmadụ ka eji echi eze Alusi Ezenwanyi atọ nda oke alụsị mere ọnyọ na tulo Alusi Ezenwanyi atọ nda oke alụsị mere ọnyọ na tulo Alusi Ezenwanyi atọ nda oke alụsị mere ọnyọ na tulo anyị tọ na mmanwụ egwe anyị tọ na abịa nuo jeje wulugbo lezi anyị tọ na ya nuo anyị na-eme ụmụ na-agwa egwu oge nwanala ndụ ya nuo anyị tọ na mmanwụ alụsị ego mmụọ mmanwụ egwe ijele anyị ọgbala tule ọkọ ọgwụ mọka atịrịkpa agwala ka eji ama dibe anyị tọ ndụ odogwu alụsị onwelugo anyị tọ na mmanwụ ọka nwa na ndụ eresi igbo ngwa oli ego na uko ego anyị tọ na mmanwụ oji moto ma ọgọ mmanwụ anyị tọ ndụ odogwu oji mechina ma ọgọ na-azara ya odogwu ọka nwa na ndụ akaligo egwu
anyị ọgbala tụle gwọla egwu gwọla egwu ijala mmanwụ ka mmanwụ ọ bụrụ na azụ ọbịa onye bụ ọbịa na-agara ọbụma chọwa anyị tọnda nwoke nwana na ndụ mmanwụ alụsị Ezenwanyi atọnda igilige alụsị nwere ọrụ mmanwụ alụsị nwere ọrụ na-enwe igbo ozu na mwewe ijele gwụrụ ọnụ mụ onye ọma anyị tọnda ọ bụ na gị na-alụlụ akwọ nya bụ ọlụ ala agara ọma abịa chọwa anyị tọnda odogwuo nwoke nwana na ndụ mmanwụ n'onweliwo ji galia ndị ekwu okwu ọ bụrụ na-eme ibe aza ndị bụ ọlụ na-agara ọma egwu ijele igili ga-achọba anyị tọnda mmanwụ igili nwoke nwana na ndụ n'onweli ya ibe melika ndị egwu anya n'ụwaghị enesi igbo bụ ngọ anyị tọnda mmanwụ egwu ijele jọmụ na ndụmụla na-agwọ ọ na-agwọ ọgwụ ibe mụ gaị mmanwụ pụla gbodogwu anyị tọnda bawa masọwa anyị tọnda ya bụ ppp anyị tọnda gbanwere okwu mmanwụ egwu arasị na ndụ ya lụọ anyị tọnda kaligegwu ọbala tụle ibe melika ndị egwu anya n'ụwaghị na mgbe egwu ile mmanwụ alụsị egwu ana m agwago igilige egwu yala mmanwụ ka mmanwụ kwara eze n'ebe egwu malimụrụ ụdị adịrị ya eze n'ebe egwu malimụ ụdị adịrị ya tuwe egwu ijala mmanwụ anyị tọnda tuwele dị ọbara tụ ọbara ahụ obu mmanwụ na ndụ edeni brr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 
onye ọma yi tonda ma ọbụla bụ mmanwụ yele anyị tonda wasi mụ kana Chibuka dele onye ọma bụ Chibuka odogwu Chibuka dele nwa Ezenwanyi tonda nuo Alusi onwelugo mmanwụ Chibuka dele gbabala akụ n'ikolobịa onye ọma Chibuka dele aka akwa bata ọnwụlogbeje eli egwu akwa bata mgbe eke na-eyi Chibuka dele mgbe eke na-eyi nwa Ezenwanyi atọnda mmanwụ ilige egwu ijele gwụlụ ọnụ mụ anyị chukwu anyị jee kene okolo na bụ okolo miracle ji emelie mgbe eke na-eyi okolo miracle ji emelie mgbe eke na-eyi igiliga ọra na eze mgbe eke rụluo nwa Ezenwanyi atọnda na bụ okolo miracle ji emelie nwa Ezenwanyi atọnda no igiliga Alusi onwelugo mmanwụ igili gwụlọ ọnụ mụ anyị tonda bụla tụgbọ bụla ahụ anyị jee kene onye ọma kachi tomuto ọnwụlọ obodo eli ego onye ọma kachi tomuto ọnwụlọ obodo eli ego igiliga Alusi egwu mgbe eke na-eyi ma ọ na-agụ egwu ijele gwụlọ ọnụ mụ onye nzurukọ na-emenuo ọ na-agharị arụ anyị jee kene chi nwata waka mme nwa Ezenwanyi atọnda chi nwata waka mma nwa nwere ogwu mmanwụ egbe ijele nnọọ anyị tonda odogwu Alusi egwu mmụọma na-akpọ ihe oyile chi nwata waka mma
igiliga mmụọ eze nwanyị atọ nda alụsị welugo alụsị welugo eze nwanyị atọ nda welugo alụ welugo eze nwanyị alụ eze nwanyị atọ nda egbe amalia welu mmanwụ egbe amalia eze nwanyị mmanwụ jeje mụ n'ugbola eziokwu eze nwanyị chibo jeje mụ n'ugbola eziokwu ihe egbe ijala mmanwụ nwanne m eze nwanyị atọ na-achị eje na mmanwụ n'ugbola ezi anyị nọ na mmanwụ ụja dị azịa ọbala tụle dibe anyị dị atụzụ egwu ọma mụrụ nwanne m anyị nọ na mmanwụ oke ogwu na-esi igbo gbongo mama igbo ka ọ nọ na ndụ jeje dị m nwanne m anyị nọ ọsara abụ ọkọ na ahụ anya ọbala tụlo agbaligo olise ọgbahụ n'ọgbọ ụja dị azụ anyị dịba akaligo egwu dapụ ka ọ nọ na ndụ bịa tụọ ozu egwu tụọ ọma mụrụ nwanne m anyị nọ n'ogbolo anyị dịba ọma ọhụrụ gbọrọ dị azịa ọkwazikwa m nwoke ogwu ọgwụ anyị dịba ọla ka mụ kawara na ndo n'ogbe ebu oke ite ụwa ahụ n'anya ọkwazikwa mma nwo ha enwela ka o ji karịsịa adịbe na-agwụ egwu mara marụ mmanwụ egbe n'ụlọ alụsị eze nwanyị atọ nda ọbala tụle mmanwụ alụsị eze nwanyị mmanwụ arụbi na-agụ mụchuwe egbe agwara nwanyị tọ nda bịa n'uche je mụ na mmanwụ egbe ịmalịmụ nwanwere ogwu ma atụo nzuo ịmalịmụ arụ otu oge m egbe ịnọzọ ya oge m oli akụmagote egbe anyị ego dị igbe atụ ozuo kwala m mọja ma atụ ozuo igiliga agbanaba egwu na ọnwụgbala igiliga nne m ndebe egwu gbara m arụ ogbute egwuta mmanwụ egbe enụlị ya eze nwanyị atọ nda abịaluo ụrụ gbata olu m nzu egwu ndegbo m nọ n'ọgbọ n'ụja dị azịa egwegwegwegwe amandi kodogwu ego egwu echie mmeke na-eyi amalika ebe oliche mmeke na-eyi mmụọze nwanyị atọ nda alụsị onwelugo mmụọze nwanyị atọ nda alụsị onwelugo mmanwụ duhumwe egbe enụlịa amalika eke eze amalị n'oyechi odoro n'echi a Joe Fancy babala akụ na nwa Joe Fancy meke na-eyi mmụọze nwanyị atọ nda igiligo anyị tọ nda na-abalị mbeyi onye ọma anyị tọ nda mmanwụ bụla akụ mmanwụ egbe ọbalatụla ebe anyị tọ nda ojuwo mmanwụ bụla akụ mmanwụ egbe ọbalatụla igiligo alụsị egwu nnebe egwu mara m n'ụja dịrị ya alụsị eze nwanyị atọ nda oke alụsị mere ọnyọ na tulo alụsị eze nwanyị atọ nda oke alụsị mere ọnyọ na tulo alụsị eze nwanyị atọ nda oke alụsị mere ọnyọ na tulo alụsị eze nwanyị atọ nda oke alụsị mere ọnyọ na tulo imeleli akwa odogwu ego eleli akwa bịa agbara bịa mmụọze nwanyị odogwu ego ịnụlịa mmụọze nwanyị atọ nda alụsị onwelugo
emeleli akumekenu nuwo duwo emeleli akumekenu nuwo olia no bi emeleli aku imavila point wamolo gbede liego no bi imavila point odogwu ikolobia madu keji cheze mavila point odogwu ego ogala Alusi Ezenwanyi atonda so welu wewe ikolobia madu keji cheze imavila point okenwa gule odogwu villa point abade lioko lili icho manya dulo ije la villa point my villa point nebo no nwele Ezenwanyi atonda Alusi welu wewe aro ngwe kume ayi tondo dogu ngese mo kana nyaba adinife wa woje ekunne ti Alusi Ezenwanyi atonda Alusi onwelugo aja kana adinife wa mo woje odogwu tu Alusi egwu ndebe egwu malibuo nemu oju oke mu mo le akura no egwu nemu egwu na-etu nso nuo nemu egwu ile melu wewe maro bute na bagu akaligo maro ya baba polisa tuo kama gwabura tulo segwegwe ekola Ezenwanyi tonda ya nuo igili Alusi welu ko manwewe yele gulono Alusi Ezenwanyi atonda egwegwe nulia jabana tulo so demuro kale Alusi Ezenwanyi atonda chebelo tuno sowa ndilo kale wewe nemu malemu ekunde tilishimu nekilo dikale we nulia ikolobia anyanwu nemo mona gogo igili Alusi Ezenwanyi atonda dejeli diba oke wala gwogu oyo mai diba oke wala gwogu oyo mai diba oke wala na kanjoge oyo mai diba oke wala na kanjoge wa boy beye melewo aye gbe mu moto kamba amona no bo anye manwo amona no ebo mo mechi ni kamba na amona no bo oke wala na dogwo mona na mawo ledika jomo oyo mai dibe mugai kanwana gwogu dogu nebu nite no wali wode kalia ola agwa wala o wali wode kalia nwa dogu na agba ugili na boy we nebuo igili ge wewe ledika jomo oyo mai dibe mo bola dogu ego obala tule ibe malika je gwana no wae aro buto buta oyo mai dibe aija kana obi na beke na ba beke zibo mawo bola manwe igilige wewe no lia obi na beke zibo igiliga mabola manwu ikolobia iwo nezulu kona ma ayi dibo dogu oke nwana nando oke nwana agwa bu manwo igilige wewe nulia oba Alusi egwu mo ba na egwu ona nemu wewe nulia no mai dibo dogu o abalatula madu keje do obodo mu na egwu onu mo ijala kai waba iwo zulu kona menuwo ona yari aro egwu aja mama ayi dibo dogwo ona gbogbo akalige igilige egwu obalatule areze mekenunu egwu enulia
aka malago melimu ayi di bodogu aka malago melimu no oyo mai di be ngese mukana oyo ma chinedu chiedo numba wala mwaza namu igiliga wala mwaza namu chiedo numba dogu ego emalia nayi di be wasi mukenei chiedo numba nwala ilala wakalu sina zo abale dejeni ndemu male mono jaderia ayi bibe Alusi Ezenwanyi atonde wewe igili ya nema ye nebo mono no bo egwu na bula Alusi Ezenwanyi atonda mawu nema ye nebo egwu male mo igili wewe ijele kulo no mu ayi jekene wikemu abaleju madukeje chieze ikembe beleju onye nwele okwu mmanwụ ọgwana na-eli ego igiliga anyị tọ nta bịa nuo mmanwụ na-agụ egwu uwe egwe enwelịa ngwaba nwa Ezenwanyi atọ nda Alusi owelugo mmanwụ egwe ijele gwụrụ ọnụ mụ kene nabu woko ye Nonso Nonso wamu woko ye nwa Ezenwanyi atonda no wale moju Nonso wabala kuna nwa madu keji cheze ijele kulonu mu Alusi Ezenwanyi atonda Alusi melonyo na tulo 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 Aijekene nabodo gwo nwode mwagwisi na nando onwode mwagwisi na nando igiliga onwode mbekene onwode wagwisi na nando wabala ko ni kolobe nwa Ezenwanyi atonda igiliga egwe ijele kulono mo agwale nwanyi tondo odogwu ego madu keji jogodo aje kanoke Alusi Ezenwanyi we ijala mawo tuwo nebo mono robo arogo na ago aje kene jedu obiora ego gwaga ọkanwana na ndụ mmadụ ka enyi ijeze jedu obiora mmanwụ ọnya na anamụ kanalịa jedu obiora bịa nuo ego gwaga ọkanwana na ndụ nwa Ezenwanyi atọ nda Alusi owelugo mmanwụ egwe welia nwawa kene gari na akate bia wata anyana mekene igilige ko mekenu nwa Ezenwanyi atonda ndị ibili obodo aije kene ozizo chu chas bia
ọka nwa nwere okwu mmanwụ bozito chukwu mbeke na-eyi dasi odegwu nwa ọnwụrụ obodo eliegwu igiliga nwa eze nwanyị atọ nda alụsị nwere ugwu mmanwụ egbe ka anyị jee kene onye ọma mụchu ebuka ogwu kọgụ mmadụ ka eji isi eze ebuka ogwu kọgụ aka Italian money mwaza nwanyị atọ nda gbanwere okwu mmanwụ egbe enwele ya anyị jee kene wondubisi ọdụ ụwa ọka nwa gbanwere okwu bụ mmanwụ wondubisi ọdụ ụwa aka kwansi n'ugbo odogwu ọka nwa nwere okwu na nwa wondubisi akwụ onye ọma kọnsi nwanne m kwansi n'ugbo ọnwere obodo eliegeli igiliga nwaza nwanyị atọ nda odogwu anyị tọ nda na-ekelele ọ bụ alụsị eze nwanyị atọ nda egwe ịmali ya mmadụ ka eji ije obodo anyị jee kanani anyị samuel kachi ọnwere obodo eliegeli igiliga anisa mmadụ kachi ka nwa nwere okwu ma nwe egwe enwelia anisa mmadụ kachi mwaza nwanyị atọ nda ndị nwere okwu ma nwe egwe enwelia gwụlọ ọnụ mụ egwu nna gwụla alụsị eze oye dele oye wewe dele oye wewe ndanwụ ndọgbọgbọrọ n'ọgbọ ara okwute igiliga go meke nunu gwa ida mmanwụ anyị je kene Chijioke ono onye eze Chijioke Preston meke neyi ọka nwa gbala akụ na nwa ono onye eze Chijioke meke neyi akwa mmadụ ka eji ichi eze igiliga egbe ijala mmanwụ eze nwanyị atọ nda onye lala ya nọwa ya eze nwanyị atọ nda egwegwe alụsị onwere ugboro agbara ya igiliga anyị tọ nda bịa nuo ana n'anya nwagonuo ijala ka anyị naba igiliga eze nwanyị aga na mma nwago mụ na-agwa egwu ayi diba mmanwụ nyemwo ayi diba na anamya ayi gara na ya nwago alụsị eze nwanyị atọ nda alụsị onwere mmanwụ ijala ka anyị naba igiliga anyị tọ nda bụ mmanwụ agwa eleze ga-ama dịbe n'ogbe